nnọọ na ụlọ ọrụ Riwendu TV bụ ugwu ndị Igbo. Anyị bụ ndị fọrọ ntutu wee taa wee si na asụsụ Igbo na omenala Igbo agaghị ala. Anyị nwere ndị ọrụ dị iche iche na-achịkọta ihe onyonyo ị ga na-ekiri na be gị. Aha m bụ Ihejirika Obiageli Daniels. Ọmụnwa na-eweta ma na-ahazikwa oge mmemme oge ụmụaka na Riwendu TV. Aha m bụ Owalaka Rosario Oluchukwu. Ọ bụ m na-eweta ma na-ahazikwa mmemme ụmụ nwanyị. Afọ m bụ Maazị Boniface Uchenna Ume Akụnne, nke unu ji nwatali awa wee mara. Anyị na-akụzikwara unu ka omenala Igbo si aga. Udo dịrị unu. Ọ bụ m bụ Maazị Chukwuemeka Nwadimkpa Ụga, onye na-akpọ onye obiọma. Ọmụnwa na-ewetara unu ihe mmemme akpọrọ uru na ọghọm dị n'ịhụnanya nakwa mmekọrịta mmadụ na ibe ya. Aha m bụ Maazị Okwudilechukwu Francis Ide. Abụ m onye nkụzi na Riwendu Television. Anyị nwere ngwaọrụ dị iche iche anyị ji agbasa ozi ma na-ewetara gị akụkọ ihe na-eme n'ala Igbo. Ọ bụ anyụkọ mamịrị ọnụ, ọgba ụfụfụ, aka nri kwa aka ekpe kwa aka nri. Igbo ndị ọma, ekele m unu. Aha m bụ Maazị Chukwuenye Ọbasi. Ọ bụ onye isi na-ahụ maka ụlọ ọrụ Riwendu TV, nke bụ ihe onyonyo nke ndị Igbo. Riwendu TV, ugwu ndị Igbo.